ha ebezina ha dibe ndidi ka mma onye nwere ndidi ya dibe ndidi ka mma. Ndo waga manege muntu kedu ka imere kedu ka ekesanya kedu kwanu ka bazi si ehuji ejim na kana na aga nke ọma ma ọ na na ya aga nke ọma nwe ndidi no bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ gaje afambo ọmalicha abigbo ya bụ na ka bụ mbi na-esere m daalụ maka isere m ọ bụkwa na ị na-eseburu m mbụ daalụ maka ị na-echite azụ n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị agara mbe chefukala ka subscribe ya bụ n'isiokwu anyị tata bụ ihe dị ịtụnanya ka m bịara ịkọwa ya bụ wee bụrụ gịnị etu Igbo si ezi ozi na-abụghị ozi ọnụ. Ịma na enwegasịrị ụzọ dị iche iche esi ezigasị ozi oge gboo, nke eji ikoro ezi, nke eji ihe dịgasị iche iche were n'ezi. Mana ụbọchị nke taa ka m ga-ezi gị naanị ihe anọ n'obodo dịgasị iche iche esi ezi ozi na-abụghị okwu ọnụ. Ya bụ ozi a ga-abụ ezie ị gaghị eche ka e were ọnụ zie ya ma gị onwe gị aghọtala ihe eziri. Ka anyị gbapụ ya ọsọ gosi gị egosi n'ihi naanị ikwu ya n'ọnụ agaghị edocha mụ na gị anya ihe m bịara ịkọwa. Nke mbụ wee bụrụ gịnị? Ọ bụrụ na ị gaa be mmadụ ọ bụrụ na onye ahụ anọghị ya, ihe dị ara gị bụ ọ bụrụ na ị chọọ ka onye dị etu a mara na ọ nwere ya onye chọtara ya be ya mana ọ nọghị ya, ihe dị ara gị bụ iwere afịfịa ọbụla fụrụ gị nọ gị nso ebe anwa ma afịfịa ọbụla ihe ọbụla dị gị nso ma okooko ọbụla dị gị nso ebe anwa ị nwere ike iwere ya tinye n'ọnụ ụzọ. Ọ bụghị ị nwere ike, ị ga-ewere ya tinye n'ọnụ ụzọ. Itinye ya n'ọnụ ụzọ onye ahụ onye anwa bịa ebe ọbụla mgbe ọbụla onye ahụ ji gakọsịa wee bịa ọ ga-ama ewu na mmadụ chọtakwara m ebe a. Ịghọta, ọ ga-asị na mmadụ chọtara, ọ mara na mmadụ chọtara. Nke a bụ otu ụzọ esi ama na mmadụ chọtara mmadụ. Ya bụrụ na ị chọghọ itinye afịfịa ọbụla ebe anwa, ọ bụrụ na oche dị nso ebe anwa ị nwere ike iburu oche ọbụla dị n'ụlọ onye anwa chedo oche anwa azụ. Ya bụ ọ bụrụ na iru oche bi etu m tukwu ugbu a ọ bụrụ na obe mmadụ ka m chọta oche were ebe a na-etukwu, ya bụ iburu oche anwa ịtụgharịa ya mee ka ebe anwa a na-etukwu chee n'ọnụ ụzọ bụ onye anwa. Ị mara na onye ahụ bịakwanara, ọ ga-amarị na o nwere onye ọbịa. Naanị ihe dị bụ na ọ gaghị ama onye ọbịa bịara. Enwezi ike ele ya gị enweghị afụzi ya n'ụzọ ma ofu ya ebe ọbụla wee sị ya ọ bụ mbụ onye tinyere afịfịa n'ọnụ ụzọ gị abịara mbe gị ma emeghị gịnị ị nọghị ya. Obodo na-emekarị nka Mkpọ dị n'Idemmili North na-emekarị ya, Ọlọ dị na Oji River Enugu steeti na-emekarị ya. Kedu obodo ọzọ na-eme ya? Achị dịkwa na Oji River na-emekwa ihe dị etu anwa. Udi Abịa Obiọma Udi na-emekwa ya. Udi dịkwa n'Enugu steeti. Nke abụọ wee bụrụ asị na di na nwunye anọkata were jụ na ha chọghịzi ịnụ. Nke nwoke ekwesịghị ịkwụrụ ọtọ gara ebe ọgọ ya si ọgọ ya achọghịzi m ịnụ nwa gị nwaanyị, mụ na nwa gị nwaanyị anụjụ orughọrọ gị ikwe etu a. Dịka omenala Igbo si dị, enwere ụzọ esi eme ihe dị etu a. A gara tebe ọmụ itebọkwa mụ asịkwa na maịcha dị bụ agwaghị gị maka itebe ọmụ ibesi na ịchọghịzi ịnụ asịkwa gị nụ asịkwa gị kwechiri wee nụ ahịa nsị gị agana ka onye ihe na-eme n'isi ka onye nchapụ na-enye nsogbu kwụrụ gawa ebe ọgọ gị achọghịzi m ịnụ nwa gị nwaanyị, mụ na nna m gaghị anyụjugo njide gị akụwa gị eze. Ya bụ ihe dị ara gị ma enwere ụzọ dịgasị iche iche esi ezuru ya. Ọ nwekwa ndị na-ezuru onye akaebe aga. Mana ụzọ nke abụọ m chiri gwa gị bụ na ọgọ ya nwoke ya bụ onye na-anụ nwa ha nwaanyị ga-ebu mmanya tinye n'iko mmanya Igbo. Ịghọta ọ bụrụ ya o were mkpụrụ akị anọ wunye na mmanya anwa. O were mkpụrụ akị anọ wunye na mmanya anwa kpuchie ya wee bujere ndị ọgọ ya. Ọ bụrụ na ndị ọgọ ya fịa ha ga-aṅụma mmanya, ọ gaghịkwa gwa ihe ha bụ n'obi, ha agaghịkwa ama ihe ọbụla o bu n'obi. Mana ozugbo ha ṅụbidoro mmanya ya bụ onye kere mmanya wee yọọ ike mmanya anwa ka urukpuru mmanya wee gbarie wee nụ mkpọta akị anwa. Onye ọbụla n'ebe a, okenye ọbụla n'ebe a ekweghị agaghịzi eche
ka a jụọ ya ka ọ ekwezi amachezi ka akọwara ya na ya bụ ugo eberela na mgbagbu, ya bụ na di na nwunye nke anụchala. Nke atọ a sị na ọbacha ga enye gị ya azụ na azụ. Nke atọ wee bụrụ gịnị? Ọ bụrụ na obodo a na-aza ana, ịghọtara, obodo a na-aza ana, ihe eji egosikarị oke ana a na-aza azọ bụ ọmụ akwụ a bụ ihe a ga-eji kee ya, eke ya n'ụka etu a na-adị kịta, eke ya ebe a. Ị mara na mbọsị ọbụla onye ọbụla gagidere ruo na afọ ọmụ anwa ekere, ị marakwa na ana anwa anaghị aba ya aba, na yaba ana nọ n'ikpe, yaba ana nọ n'okwu, yaba ana nọ na nsogbu. Iburu onwe gị tinye ebe a, ihe ifuru iwere. Enwekwara ụzọ ọzọ esi eji ọmụ ezi ozi, mana ọ bụkwa ya nke ịnọ, aka m nọkwa n'okpuru nke ọmụ, bụ ọ bụrụ na mmadụ nwee ọnọdụ ebe ọ na-anọ n'afịa, ya bụ okirikiri ọnọdụ nke ya ọ na-anọ n'ime ọgba afịa. Ọ bụrụ na onye dị etu a n'obodo afụdebe, ya bụ onye dị etu a gara ozi ọ gaghịzi anata, ịghọta. Onye dị etu a gara mba ịghọta ebe m si aga, ana ịkwesịrị ime ebe m si abịa, ịghọta. Ọ bụrụ na onye dị etu a gaala obodo anwa dị etu a ga-ewu ọmụ kee na ọdafịa ya nwa, ọnụ ụzọ ọdafịa ya nwa. Ụbọchị ọbụla ị gafetere fọọmụ a, ị mara na onye dị etu a ọ nago ya, ị mara na ihe ọ ga-anọ ebe ahụ bụ afịa anọ. Ya bụ ọ bụ na afịa nkwọ ka onye anwa na-azụ, ịghọta. Ọ bụ na afịa nkwọ ka a na-azụ n'afịa anwa, ị mara na ihe dị ọmụ dị etu a ga-anọ na ọdọ onye anwa nkwọ anọ. Ya bụ ọ ga-anọ nkwọ eke orie afọ, nkwọ eke orie afọ, ya bụ nkwọ anọ. Ọ bụ na izu ụka anọ ka ya bụ ọmụ ga n'ebe tupu atọpụ ya ewere ya nye onye ọzọ. Ịma na afịa obodo anaghị abụ otu onye na-enwe ya, anaghị ego ya ego, ọ bụ ebe ị nwetara ka ị ga-anọba. Nke anọ wee bụrụ ọ bụrụ na mmadụ anwụọ, ọ bụrụ na mmadụ aga obodo asaghị, ịghọta. Ọ bụrụ na onye dị taa aga obodo asaghị, mana achọ igosi mmadụ na mmadụ nwere ebe dị etu a, chere ka nkọwara ka nwere mmadụ nwụrụ n'ụlọ mmadụ, ịghọta. Mmadụ wee nwụọ n'ụlọ ya, mmadụ wee nwụọ n'ụlọ ya, ya bụ onye dị etu a achọ ka ezi ozi na mmadụ nwekwara n'ụlọ dị etu a. Nwoke na otie ndị ekwu so nyekwere m maka m ga-ajụkwa ajụjụ. Ọ bụla mmadụ nwụrụ n'ụlọ dị etu a, ịghọta. Ọ bụ na etu ihe a ga-eme bụ a ga-ewere akị oyibo, gbuchaa akị oyibo anwa, gbuchechaa ya ọfụma, ịghọta. Gbuchie ya bụ akị oyibo ọfụma, were azụ, ọ bụkwa ime ya, ewere azụ ya pụọ n'ụzọ batara bụ onye anwa, ya bụ ụzọ gosiri mbata bụ onye anwa, ịghọta. Ewere akị anwa tụnye, ewere akị a abịa n'iru ebe a, amụnye ya ọkụ, ọ na-akwụ anwụrụ ọkụ. Ọ na-apụzi anwụrụ ọkụ a, mgbe ọbụla mmadụ ji agafeta wee fụ ya bụ anwụrụ ọkụ ka ọ na-apụ n'akụkụ ụzọ gara bụ onye anwa, ị mara na mmadụ nwụrụ n'ụlọ dị etu a. Ị gaghịzi eche ka mmadụ gwa gị na ihe ọdachi mekwara n'ụlọ dị etu a, ifu ka ya bụ anwụrụ ọkụ si apụ. Ya bụ mbọsị ọbụla ị gazi fụzie ya bụ anwụrụ ọkụ, ihe ị kwesịrị ịma bụ ịgarụ ndị anwa mgbarụ bụ ịga nleta onye amụsị ha ndo ha ebezina ha dibe ndidi ka mma, onye nwere ndidi ya dibe ndidi ka mma, dibe ndidi ka mma, onye nwere ndidi ya dibe ndidi ka mma. Ma ị gasị anya ọnwụ ịmara ri ego rapụrụ anyị nwanne anyị o, ọnwụ ịmara ri ego rapụrụ anyị nwanne anyị o. Ma ị gakwasị onye anwa abalị abụọ ka mmadụ nwere n'ụwa, ụbọchị ndụ na ụbọchị ọnwụ, ịghọta. Ya bụ na ọ gwụla ka ọha m n'ọnụ ihe onyonyo ụbọchị nketa. Echefukwala ka ị sọskraịbụ
zisara ndị mmadụ na enwere onye na-akụzi ndụ omenala ihe niile gbasara ndụ na omenala Igbo. Biko echekwala ka subscribe, sara m ozi a, metụ aka na akara ịfụnanya, tụsara m ozi a, gwa ndị mmadụ ka ha subscribe na Awara YouTube anyị, ka ọ ga-abụ ya na-eto mba ụwa na-anụkwa onu anyị, amara na asụsụ Igbo dị na asụsụ Igbo ga-adị dịgidekwara mgbe ebighị. Ngwa kemesịanụ. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.